Baby. Baby? Ebe gị na-ejekwa? Ka ga gote ya ije si nri na mgbede. Ije gote ije si nri. Kwa gị ego. Amana m na I'm just doing it for the family. Okay, you are just doing it for the family. Yes, you know. For the family. Ha. Oh. Baby, don't worry. Ka ga gote. Ka dokanata go ezigbo phone. You ga like ya. Ga kwaro bila ga kwa ga ofe nke ga licha ọbụrụ ọnwụ nwaanyị. Obembe. Ya na iwe na itochakwara obere nwa mbọsị ya itochakwara ngwa ka ịha ga mara ama nkwetezi n'ọtụ mmadụ ara ka na-atụ gị ịrapịa m ụra onye obodo aka ga ama nnukwu ebe a nwa jekpo ihe akwa ego m tiri ego m niile if general man ego nke ije were jego ihe ofe isi n'ụtụ ị na-pretend no for the betterment of the family mana dị ofe ọtọrọ ụtọ ka ọtọ ụtọ blame nge ị nwere right eju m rubbish question no more abịa mee mistake debe ego ahụ ebe aka gị na-ego if next one na wardrobe nchọọlada uzu m ga-achọ ọlada farakai ịkwadobe ego ka ị na-akwado ka ịpụ ama m na izubeghị ego m kwadobe na ara akwado ride isi ọ na-adịba na-adị họrọ ebe megide ya metụ ego m aka aga elu m ga-akwụwa gị isi nke ị ka were ewe na-ewe m iwe n'unu ahụ ị na-anị m na-agwa gị unless na mejiri anya mfu ego gị bụ na m ewe ya na anyị na-agwa gị ebe decide ịma na performance nwoke n'ụlọ ebe ọ bụ na mma na performance nwoke ke position gị na this house. I'm your girlfriend. Okay, you are my friend. Simple. Audio na anụbekwa nga anọ nnuzie ga anọ m ga-atọ ọnụ to your slave ma your ATM machine abi mụ abụ ihe gonna take your responsibility then ya ga ngwa gị to God who made me and you ịchọ mkpụrụ ga-agba ụkwụ were ndị mbụ na ndị egede ndị ichie na ezumezu dị na be nna nwụrụ gị yi nwa anwa metụ ego m aka again from ebe a from ụlọ ọgwụ ka a ga-esi wee buna gị be nna gị ma ọ bụ na ede ndụ ọ bụ na edeghị ndụ ambulance bụ ihe ga-ebu na compound nna gị ka ọ ga-adọba ya ntụ a ga-egbu ili ọ dị ka isi na-emebi gị emebi iji ma egwu ka njecha abatachuo ego m achọ onye ara anụmanụ nka ị gasị bata mfe ego gị were simple na ibiro wa dịrị izu gbakara ala atịda ahụ ma ya dịba nnọọ aganya na-eme ka ikpuzokwu ndị alakụba n'isi ụzọ onye Islam nwanne m Islam bụ ihe bụ way of life na tụọ nna nwanne m onye ezugbo m n'oshi this girl na onye ekperi ebe a ka anyị kara enyi nwaanyị ịta otu onye efu ekperi m ọjọọ ka m gbuo ego mmanụ emekwa ọ bụ na m napụ ọnya na ọba ime buru m ụzọ fụ ego a wait just because of ihe ka iji na-disgrace onwe gị n'iru ọyị gị nwoke maka ihe ka iji disgrace onwe na ọ bụrụ mụ nke na-edis ọ gị for assistance na problem I set go n'ụlọ ebe a mụ na gị problem na-eset kwa jekwa buru akpa gị na marakwa na enyi nwaanyị ka ị bụ ihe ọ bụla ị na-eme marakwa na enyi nwaanyị ka ị bụ ị na ihe nna agwa gị nna wọchukwa onye ahụ na ịgba ebe mmadụ na-aga nwe isi gbasa na ọ dị mbọsị anụ ọkwa o zururu ego m si m ka o jee gote o ji afọ jegote ihe ofe nke nka ndị chaapị na-egi aka ọ na-eji ije gote ya ama nnọọ machi nna naba ọsọ ọgwọsị na problem adịgo ka njekwu ya ka ọ fụ nke bụ problem kịta gbe ya ebe a na-egbe ya ebe a ị na-ezuzu ezuzu kọmọn ihe ịma ha ebe mmadụ na-eri nri bịa ị na-abụ asụ anụ nwụrụ anwụ ozu emechi iburu ya ribe ebe ọ bụ nwere ihe ọnkụba gị na ọ dịka nna akwụwa agwọ na nna akụka gị ihe ị na-apụ ara na ma adịbara m kwa ihe na-eme n'ụlọ ahụ m ga-egbukwe gị nwanne n'aka ọ ka ọma na ị naba ahụ ụfọdụ na-egbu gị a ga-ebunakwa gị n'ozu
uzu nwa ka na gị bịa bezu ebe mmadụ na-eri nri ọkwa nri a ka ị na-eri o ọha ncha ebele m gị ị ga-azụ agụụ dị gị na bastard nwụrụ anwụ obi na-agụ ezumezu mmụọ na-agụ nne good afternoon Baby. ka ị na-eme onye bụ ya akwa Oh, my friend. your friend nne ka ime Can you go there, America? inye mmiri oh Yeah, baby. onye ọcha m You hold the car handshake be ya in ya shake my girlfriend. ọ dị ka isi na-emebi gị n'ụlọ nna akwụ ụgwọ ya ka ị na-ajụ m ndịrị aka handshake na-echeki iyi Oh, oge who's in now? it is very stupid ọ dị ka m ga-agba gị ụra na ya echere na onye na-eme ọkụgbokwe onye na-eme ọya ọ na-emeta ihe kata ya n'ogologo nọ ị na-emepụta sensa with you oke m na-eti mkpu ọ nwụrụ ọ dị ka isi na-emebi gị emebi nne m na-eti mkpu na be m ebe m na-akwụ pụọ n'ụlọ ka nje jiji Wow, this one I need discreet. He have more for the very first time. My respect for you. The one in a Ọrụchi Ọrụchi ọ na-asị m bịa ebe a baby. No, you're not buzzing by my name. gịnị ka ị chọrọ ka m kpọọ gị Like baby, sweetheart, to me, sweet names are now. madam dọla na ebe enwe m time darụ bish dọla m ka m na gịkpa ya eche ekpa o nwere nche eju gị Area. mgbe ị na-achọ ịbịa my house how long ka esi na ị ga-spend If I say no, just 1 week now. just 1 week how many months ka ị nọ gị 6 months. 6 months from just 1 week to 6 months ihe m ji agwakwa gị n'ike agwụ m na-efidi onwe m na-efidi gị ego m ji azụ gị ọgwụgo ị na ihe na-agwa gị ego m ji azụ gị agwụgo since ị bịa n'ụlọ a under 6 months igote akpụ ụgwọ ọfụ anya m look at just can you imagine ọ pụọ na ngorokwa soro spagru nyakwu ya ka nna m na-ejikwu ya ị na-ege m ntị ịma na ị ka ga-anọ n'ụlọ a ịma na ị ga na-azụ onwe gị na-azụ onwe m ị na-ege m ntị ọ bụrụ na ịma mmenwu ya na-abụrụ akpa gị na ọgwụkwa na ihe nwere ịgwa gị onwechikwa mọstin nwere ịgwa gị ọ maka m jecha ebe abata ebe a sie nri ebe a na-eri anyị na-akwasị anya na-ekiri m ka oke apịa na ihe nna gị ga-eje ịma like m Okay, go do. Like no na. I gonna ask each other. Onye ọbụla zuo onye ọbụla zuo. Don't worry. Mana ị gasị abata ifu mgba mmiri a ị ya afụ na ị ga-achọtakwa ebe ọzọ ga were ya n'ụlọ m na gị ị ga-achọ mgba mmiri ma mfụ mgba mmiri and ọ ga-aba gị n'ahụ ọfụma. Kwụtara ya agwa ozu a na-agwa agwa ga na-eme ka ihe na-eme ọ na-asị mbebi Kia bịa This December. This is December gị okay total ihe niile pụta 750k Hey, that's why I love you. Baby, come guys see me. No, one baby mo cham kena cham kiku siawe Nka joy kare gị na. Na one na girlfriend we calm down go enjoy last night. Cham if we are restarted the most expensive one they go tell ngi ata. Oh my god. iPhone 17. Next feature. Baby? There. Baby go original one here. The phone original. Ama ka gara se sipani ya. Kenya is bura iPhone 17. Ona bugine ọ bụ onye ro ka ọ na-achọ. Okay, you go na acha. Onye ji gote mi you must ja gbage. Nani antre eye na azụ ọ na-efuru ya. Ka ise. Ọ ki ichi na mebi ata kwa na ihe nonsense a bịa na akụkụ again. In the goro ụmụ agbara village gị iPhone 17. Ma try na nonsense a. Ị maka na eti n'ike na wee chite ego a na-asị m ya. Woskoro mpio. Baby. Bejo no do. It's again. Ikpo m okwu nza gị na-asịkwa m isi gị nke ndra ajụ bi ya. Ebi ya. Baby. Keyo. Even the way need na ya dị igeri m ịgasị abata. So ka eme ego ka nsi nri. Ka yi chi isi. Achọrọ m ihe ntem ego. Nsi ezigbo phone ugbo ofe ọra jiri aji. Ofe onugbu ma ofe ọra jiri aji. Ya nke machiri amachi ka gị na-abi. Ọnụkwa ego nji ebe a na ọjọọ ọzọ ka ị na-asịsị ya. Amoda. Ajekpo ya. Na-emere gị mma.
Ke efere na ebe eme. Efere jiri ni na abalị ka dị ruo by 10 o'clock. Ke ọ ka na ebe eme. Ya m pụọ n'iro gbacha mbọ chụta ego nye ya isi cha nni erichakwo nni na eme expect ka nsa aga efere abi. Madam before nye ga ego anụ just efere. Yeah. Man of the house, more be provide for this house. Yes, efere in house ya na enye ga ego. This such a man sia. Baby, oya, ngasa di efere. Ihe me di ego, di desa ya. Nsa se efere a, nga gote ihe na. Enwe mmiki ya manwu ya nwota dị possible. Ịsacha njecha abata. Mfu na ịsa gị anye ga ego. Baby, obu na ngasa. M ga-change kwa mind sa efere a kita m. Ngasa onya na. Hey. Baby? Bejo na. Na okwe ndi no now. Office gwa nya. Ogwo na. Office nya ogwo. Onwe ikiri ya. Keke bo we, ka ọlọmọ gị na-eri. Ka gwara m ige maka mụ ama ihe m ga-eme because ọrụ nje yesterday na ọnwụrụ ego m fụrụ akwụrụ m ụgwọ ka ịchọ ka mme kịta bibi onwe gị ji iwere ya wakanata something ka irie because o vivi o wee ego nji were ya sie nri mana before were ya gote ihe eji esi nri n'ụlọ o wee fere dị ebe ni ị na-aga ịsa ya mụ ga-asị ya nke ga-asa ya man of the house ọgwụ ime m nya ọ bụ ịchọrọ ịga asa ya ka ngagharị mama put ka mụ da na ọkwa efere ga-asị ya na-eku nte na ọtọ nne ya dị fast na ga-asa ya ka mụ aga jikere dị ya nchan ebe nna asa efere nọ ọ dịka bụ ndị ala mba ya o ọkwa ka m wee rie nri ọ bụla dị m igwe efere adị ime Keje ebi na ebi no wa dị izu na jam majite fanta juru oyi egwukwa na ọkụ na ọ dị ka me wori ya n'ime ka bụ da buto ya taa combination ọsọ mọ oyo bata jụkwara oyi baby ke na-eme ọcha aka fanta joy ka iji ya o fanta jụrụ oyi Jesus go ju pụrụ ezigbo oyi eje ṅụ achọbụ ṅụọ na akwa ya thank you Jawali do sesi bi ya. Jawali do sesi kwani ya na. Ke yo kwani ebi. Ke is now fanta bon do ya. Baby chi. Madam shift to shift to na. Na muru na di go mi ya o. Na ka gbagi na. Ada ko ma to oga ye. Ya ko fanta. Baby Rosa, ma go fanta. Bros, we call Oh, I come go fanta. 1,000 naira. Bros, 1,000 naira. I didn't move here. And then go na. Never go spam for because never go na sari o so na dey business na bone. Them come them go nonsense. Na mom no fanta mmadụ ko ya o gị fe ko ya na o ya ga buri m na ga akpọ na Oskorompio vascora po Oskorompio bebe ojobo now baby o chaka na me biko bosi ka gbara m December agbara gị Oskorompio na ọgwa December ebe nga agbakpu ya na n'ebe n'ime Oskorompio nke ya gbọ na oh yeah you mean that I love you you did romantic you did come and football romantic yeah megene baby logo do woman's baby go le kan ka bu isi ọ bụ na imam bụ isi go na bepụ ya nọ na asị maka isi ya biza go nwa anwụ ịchọ ka mgbara gị Christmas bịagodi nọrọ ebe na efu mbọsọ bụ na isi gị ga-eru ebe a ihe ni December ọ bụ na isi gị ruru ebe a ka m ga-agbara gị Christmas na akụiri oge ọ bụ na ebịa be na atọmentị ya agwọ gị na ayụ m girlfriend and boyfriend abu do or die in an yen na agwa baby ngwa chere baby chere na nche na gini me che ka mbe na ke be your problem kwa eto kwa na mo ogude yeah baby naya che ka ipa pokwa isi gị ruru ebe ọpọ na ịdọ ikwara okwute isi gị eru ife na ịgba gị December gị tere aka unu ahụ ebe a si wee dị far from you ka ịgba gị December si wee dị far from you nwa biza gị baby na lelu baby isi m na-eru ni ya na they say I'm wicked but I'm not wicked o they say I'm rugged but I'm not rugged o they say I'm Oskorompio vascora no Vascora ejekwochasị na vascora no keneme
Baby. Kene. Baby, ga bukwa December. Ime nga abokpu December na. Kebo. Ime wo skoro mpio jot na o. Ebe nga gba na December o. Na wo skoro mpio ji afọ. Eji afọ what now? Anu nwụrụ anwụ. Ya ga na agba December. Eji kwa na erigo bi. Anu awo gi buru akpa gị na adu na bisago. Give go up, big ga go. Where is yours na give na ko. Baby. Wo skoro mpio no. Eh? Ogo wa baby. Kene me. Mama. Baby kene me ago na go gị. Ị ga-ata shawarma. Ị ga-ata barbecue. Kene agụkwa no gị. Jesus. Baby. Kene. Baby na yo ngo je nchoka mụ na gị fugodu. Nimbe ya. Baby okwe mana since 3 years I'm na gị na you know we imagine type of blood group ibe ya. Akọrọ ya for ya my problem. Ya ka nja jo gị ntata. Baby ka ebu genotype gị. HIV. Baby ka get one HIV. Ọ bụ na ị chọrọ ịnọ m ịgwa m na isi no HIV bụ ihe a gị kita. Na nwanne m onwe mgbe ekwu na m ga-anụ gị. Azị. Onwe mgbe m na gị kọgidoro akọ nkwata gị na ntị na m ga-anụ gị. Iji wee bịa eme interrogate. Ya bụrụkwa gị first and last o. Cheregodo. Ya na-akụ gị ka agwọ ebe a ute ihe abalị ka ị na notice be na maka ụna gị ka m ji akụ gị ihe ikwetiri. Ị na ihe na-agwa gị uche gị dịkwa ijikwara m rubbish question this time o. Okay, because of nature ka nna ka iji akụ m ka agwọ. Icheka 3 years bụ 3 days. Eh? Okay, fo. Ọ bụ na ịnụ m. Ọ bụ na ịnụ m na this relationship na gị. Nti ya ọgwụ ihe ọ bụla ga-apụta sepụta. Nti ya ọgwụ. Yeah. Okay, I can say this guy when na but ihe niile a na-eme since this year. Eji m anya m expenses niile bịa sebe apụta. Okay, for ike long sense am na gị nọ n'ime agwụgwọ m. Since 3 years na gị na you want to be come on ring, say baby will you marry me? Na look ibe gị. Emesi ihe na-eme. Okay, come on. Mama I take advantage of my mom every time. Mgbe anyị gere gị na ọ bụrụ no ya alụ. Meru ka nwoke ibe gị, meru ka nwoke gị. In fact in short, ike agwụgwọ m sef. In fact in short ike agwụgwọ gị. Ya mgbe anyị gere gị na ọ bụ na alụ ọfụka gị onye ara. Oskoro mpio eji abapụ now. Keneme. Baby, calm down. Baby, you know that I truly love you from the depth of my heart. All this while we have been dating. You think I'm deceiving you? Baby, I'm not deceiving you. Yeah? Baby, let me tell you the truth. Yeah? You see, I just want to use this opportunity to ask you, baby, can you marry me? Oh my God! Yes. Say yes. Yes. Oh my God! Papa God. Kita ka ga turn to Lord of the Ring. Ring ga ata dikwe ga aka. Ina achọ ya na agba ring. What is that? Bia. Enwa agwo so ntuwo gi. Nọrọ ebe a. Ko ebe. Ma. Ebe. Na-achọ mmadụ. Onye? Nwanne nwaanyị. Onye bụ nwanne gị nwaanyị? Bebe gị gwa nwanne nwoke mgbe gị ji akụ iyi ya. Okay, nwanne gị nwoke bụ ihe ya. Agụ dị na family unu. Iwe je kpọta nwanne gị nwoke ka ọ bịa na-akpakọsị ngwongwo m kpakwakwuo m ite m. Abi? Egwu anaghị atụ gị. Egwu anaghị atụ gị. Iji m egwu abi. Igwe ntị ka ngwa gị ihe ọ bụla ị na-eme ebe anyị mere kwa ndabụ ahụ. Ọ bụ na imere ahụ, ụna ama bụkwa m na ga-agwa agwụgwọ gị ahụ. Okay, ma emerụ ya ahụ. Mbata n'ime ebe m ebe m na-akwụ ụgwọ m na ga-enwe ishu. Ngwa buru akpa gị si ebe azụ kwuo. Ọ dị isi na-emebi gị. Ma bagwa m ọ na m na-ebi ise bata ma m ihe ji ya nwa n'ime. Nwoke ọma bịa chia ọzọ nwa m ka m kpere gị ekpere. Sekpụrụ ana. Chineke m lekele ulichi nwata ma ya n'ụbọchị nke nta. Dugala olufu onye okike kere ụwa. Ekwatikwere mee. Amen. Kuchitekwa alụ kpọrọ ụzọ elu. Gbajeje. Doje lata. Enye obela asle nwata ma nle Igbogbo gbuo. Onye na bịa ko abụkwa ekwe flow. Egwu abọdụ o. Ego no shik fata na ba o meda bere ko ngoro ono. Ego no ije bi je lata. Ise nnem. Ye ku mma ko. Ise nnem. Mi ko mleri. Ise nnem. Mi ko mleri. Ego no shik fa bodu leke. Lo le la kwale nko. Je nko ma nwam. Ma'am. Odrolem. Ogazigo. Ebi. Mama. Na bịa ka m kwere ekwere nwoke ọma. Mba mama nke ekpere nwa ga ọ ga-edu anyị.
Oha. Oh, Isi nna m, ikpe ga-edu anyị nwanne m. ije ọma, Ya bụrụ.